akwala ma na unu yere nkwa niile nke anyị wetara unu ebu m ụzọ tipụtara unu egwu nke nwafọ Igbo kara aka ichie n'ihe gbasara egwu ya bụ Oliver de Coque ebe ọ bụ na ọ nọ n'ala mma ugbu a na masị na ọ ga-adịrịrị ya mma wee wepụtara unu nke ntipụtara unu Chizzy kpọrọ egwu na adịma otu a ka m si abatazie na nke taata anyị ga-agbapụ ọsọ ozigbo wee ka ọ n'ubi ya bịara ihe a ga na-akpakpọ nkwa mbụ nwanne echi a ga na-eme ya n'ituli aka kedu ka isi akwadobe ka a ga-esi mee ya ịhọpụta onye ga-achị na mpaghara obodo dị iche iche na Nigeria nakwa ndị ga-eso mebe iwu n'obodo dị iche iche dịka Enugu ọchị obodo Enugu a ga-ahọ abịa ya aka mara onye ga-achị ọchị obodo Ebonyi ọchị obodo nke Anambra emena ya mana a ga-ahọ ọkwa ndị ọzọ na Imo Abia na obodo dị ọzọ dị iche iche ka esi akwadobe ya na ka esi akwadobe ya ka anyị ga na-ekwu n'ụbọchị nke taa. Cheta na ihe na-ege bụ nzukọ nke ndị Igbo oge ị ga-atinye ọnụ asụsụ Igbo ka ị ga-eji tinye ọnụ ị gaghị agwa ya ọgwa ma ọlị. Abụ m Chizzy ani maka nkọlụ ụnụ ụmụ obere ihe megosiri onye isi ala nke Nigeria bụ Muhammadu Buhari ọ kpọkwuola ndị Nigeria niile wee si dododo unu menụ ka mbịara aka nke a ga-abịa nwanne echi ka ọ kara nke emere nke gara aga mma ya bụ oge ahụ abịara aka ịhọpụta ọkwa onye na-achị Nigeria nke emechara ndị ama maka ya ka esi aha ọkwa na Nigeria bụ INEC mechara wee kpọọ onye isi ala ya bụ Muhammadu Buhari si na ọ bụ ya meriri na nke ahụ emere onye isi obodo anyị bụ Nigeria wee na-ekwu ugbu a wee na-asị dododo na Nigeria meenụ ka nha ọkwa nke ọchị obodo mpaghara dị iche iche n'ala Nigeria nakwa ndị ga-emebere ha iwu ka ọkara nke ahụ emere n'oge gara aga mma. Unu ikpe ekwuola wee sio Alhaji Atiku Abubakar ya jee yochasịa ụmụ akwụkwọ na ihe niile ejibe ya aka nke eji họọ isi ala Nigeria. Icheta na Alhaji Atiku Abubakar si na ya ga-eje n'ụlọ ikpe maka na ka esi mee ihe ahụ ojuchaghị ya afọ ya mere ụlọ ikpe jisi ya dịka ọ gbara akwụkwọ wee si na ya chọrọ inyochagasị akwụkwọ niile na ihe eji wee be ya aka mara na ewe ebe eriri mperi ụlọ ikpe asịgo ya je nyocha mana ise ma ọ bụ ya bụ nke a sịrị ya je mee ugbu a bụ ilele mana ise ma ọ bụ yochasịa ya bụrụ igwe nyocha wee yochasịa ya asị ya mba ya hapụgodo nke ahụ mana ọ bụrụ nyocha ma ọ bụ ije nele ihe a niile were anya ya fụ ka ihe niile si gaa ya jee mee nke a asịrị ndị na-afụ maka ịhọ ọkwa nke Nigeria nke ọnụma dịka INEC si hapụ Alhaji Atiku Abubakar ka o lelesia ihe a niile o lelesia ya ka ọ mara ka ọ ga-esi gbasịa akwụkwọ nke ọ chọrọ ịgba. Onye na-apụta dịka onye chọrọ iso ya bụ ịchị obodo Lagos nke ama dịka Jimmy Agbaje ọ na-apụta n'otu ndọrọndọrọ ọchịchị nke nchanwụ dịka oroma ya dịka PDP. Ọ sịrị hoha na ya ka nakwa n'egwu na asịrị na akụkọ niile a na-akọ na ya ebutuola wee kwado onye ọzọ na ọ bụghị eziokwu. O kwuru nke a oge ọ na-akọwa wee na-ekwu hoha na ya ka nakwa n'egwu nke ya bụ izu ọkwa ọchị obodo Lagos n'otu ndọrọndọrọ nke PDP. Ị mara na akụkọ na-aga ugbu a na ndị otu ndọrọndọrọ dị iche iche nọ n'otu ndọrọndọrọ nke ha kpọrọ Coalition of United Political Parties ya bụ CUPP. Ha sịrị na akụkọ na-aga na ọ dịka ha jikọtara aka wee kwado onye nke na-azọ ọkwa n'otu ndọrọndọrọ nke ADP mana Jimmy Agbaje asịna na ihe a niile washi na ya nọ n'egwu nọchie ike gụnye chinchin n'ịzọ ọkwa ọchịchị n'otu ndọrọndọrọ nke PDP dịka onye ga-achị obodo Lagos. Ụlọ ikpe achụọla Sani Abubakar Danladi ọsọ eru na si ya mba na ọ gaghịkwa esozo ọkwa ma ọ bụ zọrọ ndị APC ọkwa n'obodo Taraba. Asịrị
na mba na o kwesịghị ekwesị ọkwa ụlọ ikpe kwuru na o kwesịghị ekwesị ya bụ ya hapụgodo nke ahụ ya bụ ihe ụlọ ikpe na-ekwu nke a ụmụ ihe a bụ ihe ndị ọzọ bụ ihe megasịrị mara na ihe m na-ekwu nọ nke tata bụ ka anyị ga-esi wee mee ihe ọkwa nke a ga-eme na nwanne echi ka ọ bụrụ nke ga-abụ ịgba. Kedu ka isi akwadobe, kedu ka a ga-esi mee ya na udo, ị ga-apụtakwa wee soro mee, maka na nke a bụ nke bụ ịgba, nke bụ ịhọ ọkwa onye ga-eje mebere gị iwu n'obodo ahụ ebe ibi, ya bụ n'obodo nke gị, onye ga-achị obodo nke gị. Mara na ndị dịka gburugburu ha Ụmụahị nke Ebonyi, gburugburu nke Enugu na ikpeazụ Okezie nke Abịa nakwa ndị ọzọ dị iche iche na-azọkwa na obodo Imo. Mara na nwa amadi Rochas Okorocha na ọ na-egwu nke ya na-akwụzi kwarapụ ya mere nọ ndị ọzọzi ga-azọ, mana ndị a gburugburu Ụmụahị ikpeazụ na ndị ọzọ kakwaye chimchim si na ekwesịrị ịtụnyere ha, na ndị ọzọ na-apụtakwa n'otu ndọrọ ndọrọ dị iche iche gasị wee na-azọ ọkwa a. Mana ndị ga-eme iwu obodo ga-esi wee na ka obodo ga-esi wee na-adị daa bụ na obodo ahụ ebe ihe ibi ga-apụtakwa. Kedu ka isi akwadobe ka e wee mee ya n'udo? Ndị nchekwa nke obodo, ndị ogbe ọgụ, ha na ha agagharị wee na-asị onye ọbụla pụta na nchekwa zuru ezu dịgasị, ya bụ ka ịpụta n'Igbo iwe maghara akwụkwọ ikike nke ị ga-eji wee bịa ya aka, ịpụta jee n'ebe ahụ bụ ebe ị ga-esi bịa ya aka nke gị, ịpụta wee bịa ya aka wee pịa aka mara onye ga-eje nọchite anya gị, mee iwu ka obodo dị mma, mara ya ga-achị n'obodo ahụ ebe ahụ ị nọ ka obodo dị mma, ka ihe wee na-aga n'ihu. Ịpịa aka ndị otu ndọrọ ndọrọ dị iche iche ewepụtachago ndị ga-anọrọ ha dịka ndị ga-azọrọ ha ọkwa ọchịchị obodo na ndị ga-anọchite anya mee iwu n'obodo dị iche iche na mpaghara anyị a n'ala Igbo mana Naịjirịa gbaa gburugburu. Ka ị ga-esi wee so mee nke a kwadobe mee ya bụ ihe anyị ga na-ekwu n'ụbọchị nke taa. Abụ m Chizzy Ani. Akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ bụ 0 maọbụ nkịtị 9 nkịtị 2 3 1 1 1 nkịtị 9, ya bụ 0 maọbụ nkịtị 9 nkịtị 9 7 7 1 1 nkịtị maọbụ 0 na 9 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ wee kwuo uche nke gị ka o wee kwee omume. Abụ m Chizzy, ana m abịa.
we agree akwụla ka o si dị ka o si jee Abuja na ihe ndị ọzọ Igbo anyị gaje ịkpa ka anyị esi wee mee ka ala anyị dị mma kachasị ndị nọ n'ala Igbo dịka nsikwuo na mbụ onye isi ala ya bụ Muhammadu Buhari ekwuola ka mkpọkwuo Naijiria ụmụ Naijiria ka unu mee ka mbịa aka nke ihe ọkwa ọchịchị nke a ga-eme na nwanne echi ka ọ bụrụ nke ga-aga n'udo gasịrịrị were ọ na-ekwu ka ọkara nke emere eme mma o kwuru okwu oge ọ na-ezipụ ozi gbasara ka a ga-esi wee ha ọkwa ọchịchị nke na-abịa abịa ọ dị mma agwakwa m unu na ụlọ ikpe asịla ka Alhaji Atiku Abubakar nke na zọrọ ọkwa ọchịchị Naijiria site n'otu ndọrọ ndọrọ nke ndị ochie ndụ maọbụ nchanwụ nke PDP ọ zọrọ ya ugbu a ọ ga-anọ n'ụlọ ikpe maka na ọ na-ekwu na ka esi mee ihe a na ya anabata ya ụlọ ikpe a wee sị ya jezie n'ele ihe niile eji wee mee ịbịa ya aka sị ka ndị na-afụ maka ihe ọkwa ọchịchị na ọ bụ ịbịa ya aka na Naijiria ya bụ nke INEC ụlọ ọrụ INEC si hapụ ụlọ ikpe asị na asị hapụ Alhaji Atiku Abubakar ka onene ihe a niile onenesi ya ma na-asịrị ya ọ bụrụ nke igwe nyocha maọbụ nyochasịa maọbụ sie ya onyonyo nke a ga-eji wee nyocha si ya hapụ obodo nke ahụ agwakwara m unu na onye na-azọ ọkwa ọchịchị nke chi obodo Lagos ya bụ site n'otu ndọrọ ndọrọ nke PDP bụ Jimmy Nwagbaje ọ na-ekwu hoha na ya ka nakwa n'egwu na ya ka na-azọkwa ọkwa na asị na akụkọ asị niile a na-akọ na ya arịtuona n'ịzọ ọkwa na nke a niile bụ ashị ọ na-ekwu okwu a maka na e were ndị otu akụkọ na-aga dịka na ndị otu nke jikọtara onwe ha n'otu ndọrọ ndọrọ nke a na-akpọ Coalition of United Political Parties party ya bụ CUPP na ndị ahụ na-akwadozi onye nke na-azọ ọkwa site n'otu ndọrọ ndọrọ nke Democratic Party ya bụ Action Democratic Party ADP Jimmy Agbaje wee na-asị na ya arịtụbeghịkwa na ya ka na-azọ ọkwa site na otu ndọrọ ndọrọ nke PDP na ashị ka ndị niile na-akọ akụkọ na ya arịtuola na ashị gwa ọnụ na ụlọ ikpe sịrị Sani Abubakar Danladi nke APC na obodo Taraba ya bụ onye na-azọrọ ha ọkwa ọchịchị na otu ndọrọ ndọrọ a ya gbayigodo ọkụ ya apụtazina na ọhịa ka ụlọọkwa ha chụrụ ya ihe ọkwa ụlọ ikpe mere nke a mana ebe anyị ga na-akpa n'ụbọchị nke taa dịka akụkọ a niile siga na onye isi ala chi tie mkpu kpọkwuo ụmụ Naijiria ka emee ka ọkara nke emere eme mma kedu ka esi fụ ya kedu ka esi akwadobe ị ga-apụtakwa wee na-asị ọ bụrụ na ị ka chọrọ ka ndị ndọrọ ndọrọ jiri gị
mee ihe akpa obi ịgbanye ọkụ maka na ndị ogbo ọgwụ ndị nchekwa obodo apụtala wee sie na onye ọbụla ga-ebute ọgba aghara na ha dị na nkwadobe ịfụ na ha dị nkwadobe ịfụ na ihe niile a ga-eme ga-aga sịlịlị welele gaa n'udo. Ya bụ ndị ike ndị akpa obi biko apụtakwala sọsọ apụpụ ị ga-apụta bụ ejiri akwụkwọ ikike gị pụta n'udo jekwuo n'ahịrị n'ebe ị dere akwụkwọ nke gị. Ndị ọ bụ ọrụ ha ịgwa ha ihe chọọ eme ihe ha akụziere gị gwa gị ihe ị ga-eme ịbịanyere onye ọbụla ị chọrọ ka ọcha ma ọ bụ je nọchite anya gị n'ụlọ omebe iwu nke obodo nke gị. Ya bụ emena ọgba aghara mana anyị chọrọ ịma ka gị onwe gị si akwadobe. Akara ekwentị ga-eji wee tinye ọnụ bụ efu ya bụ nkịtị 9 nkịtị 2 3 1 1 nkịtị nkịtị na 9 ma ọ bụ nkịtị 9 nkịtị 9 7 7 1 1 nkịtị nkịtị na 9. Cheta na ọnụkọ bụ ọnụkọ ndị Igbo. Anyị na-akwalite asụsụ na omenala Igbo. Izuka mma na Nneji ịchọọ itinye ọnụ n'okwu a afa gị ga-abụrịrị afọ Igbo. Ị ga-asụ Igbo yele ihe ị gaghị agwa ya ọgwa maka na ihe anyị na-eme bụ ihe Igbo. Abụ m Chizzy ka anyị were okwu n'ugbu a ozugbo ozugbo. Onye na-akpọ onye dị epi ọ dị nwata na nne ya ka ndị Igbo isi akwadobe nwanne ya ọ ga-adịrị gị mma gaa n'iru gwa anyị ka o si ada. Ebo na-agbakashie ya nke bụ onye ma na ya amadowo onwe nwayọọ jiri isi ekota okota ya burukwa gbam nke bụ eziokwu ka na-agba mmadụ maka na onye ji isi ekota ana m agbakwa n'onye ahụ na ewu nwụrụ n'ọba ji amasịkwa nna agụ ugburu ya ụkpana okpoko gburu otitili ya o metere ya buru gbam ọ dị ma ọ ga-adịrị gị mma igwe nwa okike ọkwụla ya ya bụ ịnụ na ya ndị nchekwa nke ala anyị adị na nkwadobe gị bụ ya akpa obi gị bụ onye ndọrọ ndọrọ jee ọ bụrụ na ịma na ihe na-eme n'odoro gị anya na ndị mmadụ fọ gị n'anya iwe ndidi ọ bụ ndị a ga-ekwu ka ị bịa nọchite ya ma ọ bụ chia ha achịpụtakwa na ndị akpa obi gịwa ga-achịpụta. Ọ bụrụ na onye ndọrọ ndọrọ ma ọ bụ onye na-azụ ọkwa sị gị pụta esi na ya ka nwa ya ma ọ bụ ụmụ ya buru n'ụzọ kunu so ha n'azụ mana ọ ka mma na imere ya n'udo maka na ndị nchekwa obodo ha dị nkwadobe chọọ ka ihe a gaa n'udo. Onye na-akpọ ọ ga-adịrịrị gị na mma nwanne gwa ya afa gị na-ebe isi akpọ. Mmadụ abụghị Chukwu ọ ga-adịrịrị gị na mma ebe ka mmadụ abụ Chukwu si akpọ gaa n'iru mmadụ abụ Chukwu. Biko ebe m chọrọ ka m tinye ọnụ bụ maka ihe ikwu biko ana m ege gị ntị kemgbe malitere na-ekwu okwu na redio. Ebe m chọrọ ka m tinye ọnụ bụ ihe gbasara Atiku na ndọrọ ndọrọ ọchịchị eme dịka esi na-ekwu na o jere n'ụlọ ikpe ka o nyochaa asị na ihe emeghị ya nke ọma. So ọ bụrụ mụ na-akwado ihe o kwuru ọ bụrụ na a maara nke ọ bụrụ ha na-ekwu asị sirapịa ka onye ihe ọbụla chọrọ ime onye chọrọ iso Igbo sụwaga asụrụ Igbo sụrụ Igbo ọ bụrụ ngiri Igbo mmadụ abụchi bidara ya nke mbụ daa ya nke abụ daa ya nke atọ daa ya ma nke anọ anyị apụghị ahịa abụọ ọnọkọ ndị Igbo ka anyị na-asụ ịchọ ịsụ Igbo sụọ Igbo yele ya ịchọkwa ga-echere ndị bekee oge ndị bekee bịara gị na ha na-asụ ya ọnụ ka anyị anaghị agwa asụsụ ọzọ gwa ihe anyị na-eme bụ nke ndị Igbo onye zọba nke ọ kwesịghị ịgba ajọ mmadụ. Mana anyị anụ na ihe kwuru esiri ka a hapụ Atiku ka o jee ụlọ ikpe. Atiku ejebekwa n'ụlọ ikpe ụlọ ikpe asịkwana ya je na-ele ihe niile nke eji mee nyocha ma ọ bụ ihe eji họọ ọkwa ka ndị na-afụ maka ịhọ ọkwa Naịjirịa hapụ ya ka o lelee ha niile ka o wee maziri ka o ga-esi gba akwụkwọ ya.
onye na-akpọ mgbede ọma ọ ga-adịrị gị ma ezigbo mmadụ gwa ya afa gị na ebe isi akpọ ndị igwe esi m eke m akpọ igwe ndị ka ndị efem dị anyị nọ igwe ndị gaa n'iru nke chọọ ibu ụzọ tinye ọnụ bụ maka nke Atiku a biko ọ bụ na ndị ụlọ ikpe akwadogosi ya gaa nyocha ihe ọbụla bụ ihe nyocha dị n'ime ya ha hapụ ya ka ọ na-enyocha ọ bụ ma nke igwe eserese ma ọ bụ nke igwe onyonyo ka a rapụ ya ka o nyochawa ncha ka ọ mara ihe ọ na-eme abịakwuo na nke nkwado ntuli aka nke nwanne echi anyị nwabụ ndị Ebonyi anyị na-akwado ọfụma ọkachasị elekshọn anyị na-akwado ọfụma kama na m na-agwa ndị izi nke ebe ha mere yaga ugwu n'oge nke gara aga onye ọbụla na-achịkwa mmịa n'ọbọ onye ọbụla akụkụ onwe ọfụma ịga ebe ahụ ga-abịanye aka n'udo siriri welele ọ bụ na ịma nọ n'ebe ahụ ịbịanyesi aka gị nawa maka na anyị nwawu ndị Abakaliki ihe eji mara anyị bụ udo ekenekwe gị ọ ga-adịrị gị ma igwe ndị Abakaliki enugoro ihe agwara ndị ihe igwe gwara unu ọkachasị ndị efem ndị izi ọ bụrụ na ị na-akwadobe ịbịa pụta n'ụzọ na-ezighị ezi etinye mma gị n'ọgbọ maka na ndị Abakaliki bụ ndị udo dịka igwe si kwuo ndị efem ndị izi arị bụ ndị ọma onye sị gị pụta jee mee tigbuo ụzọ gbuo maọbụ mee ọgba aghara si ya bute ụzọ maọbụ ya chọpụta ụmụaka ya ka ya na kunu wee jebezie ụmụaka buru ụzọ maọbụ ya wee buru ụzọ na-ejiri ya wee nchekwa alụ adịghịkwa mma emekwana ya emekwa ọbụọkwa oge olu isi na na-emegide gị achọkwana okwu onye na-akpọ nwanne mmadụ ndị ka ị mere Ifeanyị isi na-esi ebe Ifeanyị gaa n'iru biko Atiku enyere ikike ka o nyochaa akpa eji ebe ntinye aka na izuụka na-abụọ gara aga a sị aje na-ele ya elele nke nyocha asị ya hapụgoro nke ije nyocha ma ọ bụ buru igwe je nyocha ma aje lelee ihe niile ahụ nsogbu adị onye ajụjụ ike na ntozu eze nghọta maka ntinye aka nke a na-atụ ihe na-adịrị kịta n'etiti ndị ọchịchị anọ ma ndị na-achị na steeti na ndị na gọọmenti nke Abuja ụmụ ha ya maka ndị na-ahụ isi abara nwunye na mma ahụ ya ndị na-achị na steeti ka nye na nwunye na mma ahụ ụmụ ha na-asị ụmụ ha ha ebe ahụ ite ajụjụ anyị jụrụ amaka ezigbo mmadụ ọ ya ka anyị na-ekwu Ifeanyị daalụ Ifeanyị na-asị olee ebe ụmụaka ndị a na-azọ ndọrọ ndọrọ ọchịchị nọ ụfọdụ ụmụ ha nọ ya ụfọdụ ụmụ ha nọkwa n'obodo oyibo n'ụbọchị a ka aka ndị na-achị obodo Plateau ya na ụmụ ya na nwa ya ọfada ya nwaanyị nke gbagoro afọ 18 na nwunye ya jekwara ogosikwa ụwa na nwa ya sokwa ya bịa ya aka na nke a bụ izizi nwa ya na-eme ụtọ o nwee ike ọ bụrụ na ụfọdụ n'ime ha na ụmụ ha ga-eso mana ha achọghị ka ha pụta ụfọdụ n'ime ha bụkwanụ ndị ụmụ ha nọ n'obodo oyibo ọ ya ka anyị ji asị onye si gị pụta onye ahụ ị na-abara mba na-eme isi akpụ okpu na-akụ ọkpọ na-echọ ka ime ọgba aghara na-asị gị mee ọgba aghara ka imegide nwanne gị obodo obodo gị na ya nọ maka na mmadụ na-azọ ọkwa si na ya buru ụzọ maọbụ kpọtọ ezinụlọ nke ya na ya na-eme ya maka na ihe ị kwesịrị ịbụ bụ ome udo onye ahụ na-akwa gị na-asị gị mee ọgba aghara o bughi isi na-abụ ekwela ka ụbịam mee gị ka ị n'oge ị na-ekwesị maọbụ jetaba afụfụ ị na-ekwesịghị ịta ya mere anyị na-eji akpọkwu nwa ntorobịa ndị ntorobịa niile ndị okenye onye ọbụla nwoke na nwaanyị ka onye ọbụla jiri amamihe jiri udo wee mee ma họpụta onye ịma na ọbịa mara mma na ọbịa ga-emeta ihe obodo na-achọ ije ịbịanyere ya ọsọ gị ị nọrọ chere ka a gụọ mara ka isi bịa ya aka ichere emesịa ya amagide ya n'ebe a na-amagide ya ndị niile bịanyere aka na ndị ka esi mee ya amagide ya ebe a ọsọ gị were ekwentị gị see ya ị na-anabeghị n'udo imeela nke gị onye na-akpọ ezigbo nwaanyị ọ ga-adịrị gị mma onyinye nwada onyinye mara mma ndị ka ime ndị maka ndị ọgụ ka o si ada
ọ ga-adịrị gị na mma. Dịkwara gị ezigbo nwaanyị. Dịrị ndị Igbo niile na mma. Ise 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 ise. Obodo anyị adịghị ise ise. Wee na-asị dịka ndị be anyị pụtakwara na ntuli aka nke apụtakwara ka ọ kụrụ elekere 7 apụta anyị ọkwa ntuli aka imirikiti n'ime ha nọkwazi akụkwa ihe atụtara wee na-akụkwa atụkwunye aka ka apụtakwa n'ezi ka eme ya n'izu ise achị onye ọbụla ebupụta n'ọgba aghara ise ya dịrị gị na mma ya maka ntuli aka a ga-azụta nọ ndị ntuli aka ọzọ achịkenye aka eme ya n'izu daalụ nwada Onyinye daalụ ama m ihe eji akpọ obodo na Owerri court na-abịa ka mara maka na ụlọ ikpe dị ebe a ka eji akpọ gbuo na ebe ahụ gbuo na Owerri court ịfụnanya ihe anyị na-ekwu a na-agbanwesị gbanwe afa ndị Igbo gbanwe afa obodo ha ebe anyị were Igbo were ihe niile mere onye ọbụla were obodo were ihe mere eji akpọ ha afa obodo ha mana nke ijizi afa bekee na-akpọ obodo anyị nwada Onyinye m ga-abịa nyocha chọọ eze bụ unu ọ ya ga-akọwara m ya onye na-akpọ odogwu Chizzy anyị Igwe nwa okike ịma asị ụlọ dị maka anyị ga na-abụ gaa n'iru igwe anyị ma na-ekwu ugo m okwu a mbụ mana aga m na-ekwukwa na-ekwuchikwa ya ike kwụsie ya ike ana m anya ndị ala anyị bụ Naijiria ọ bụrụ ọ ya akakwana mma dịka mmadụ ji ofu nje ịma ije nje na abụọ a sị na-ewere werukwa na-ebutakwa nsogbu ana m asị abụrụ na na-emekọ na abụrụ dịka afọ 5 ma afọ 6 onye ha ji aka onye ọzọ wee bata eme ole ma na ọgbaghara anyị ebelatakwa mana ejekwa ọzọ nwanne mmadụ ileba ya anya ọ na-ebutekwa ezigbo nsogbu ịma na ala anyị bụ Naijiria na nwa ogbenye tinye ọnụ okwu okwu mara mma a na-etinye ọnụ ole nchikwa anya makwụkwọ n'onwe ya a na-asị ka ọ baala ala anyị Naijiria ka ọ baala ndị Igbo na nkwọ bada na oye bada na eke bada na afọ ise Igwe nwa okike na-agwa ndị niile na-emebi iwu ọkachasị ndị a na-achọ ije ụlọ omebe iwu ugbu a ọ bụrụ na ọ ka aka mma ka ọ bụrụ gị bụ ụzọ wee wepụta atụmatụ a n'ụlọ omebe iwu ka anyị kpọọ ndị ọzọ ka akwado ya Igwe nwa okike na-ekwu na ọ bụrụ na emegodo ya ihe chọọ ịchị ọcha mgbe afọ 5 ọchịcha ọcha achọọ ya ọzọ ọchịa ma ọ bụ afọ 4 mana ihe Igwe nwa okike na-ekwu bụ afọ 5 ọ bụrụ na eme ya onye achịcha afọ 5 ka onye ọzọ wee bịakwachịa na ọ sị na ọ ga-ebenata ọgba aghara na ndị niile na-eji omebe iwu ka unu buru ya n'obi onye na-akpọ gaa n'iru Ifeanyị ihe na-ekwu maka aka nke na-abịa abịa a na-arịọ ndị ọbịa aka ndị na-agụkọ na atụcha ya bụkwala ihe atụtara ka a gụrụ nke dere gara aga ọdịcha nkwa ndị mmadụ ọdịchakwa m obi mma agbanyeghị n'aka na mụnwa atụghọ echeta m ikike akwụkwọ m aha m dịkwa n'akwụkwọ mana iji hachi n'aka si na akwụkwọ aga na-azụ gịnị meziri maka ịbịa ọzọ gọvanọ nke Anambra echekwa aka tiela akwụ ga agakwa ise mpakwa ka m ji wee so Ifeanyị na-anụ ya mkparị aha adịgo ọkaligo Ifeanyị jenọlanị maka na imere nke mbụ ma nke abụọ ma nke anọ bịakwa ugbu a kwa mekwa ya ọzọ ihe anyị na-ekwu bụ asụkwa n'asụsụ ọzọ na ị na-asụ asụ ma ọ bụ na-atụ ọnụ n'okwu n'ọnụ ka ihe anyị na-asụ ebe a bụ asụsụ Igbo eleghị bịa Chidera nke anyị na-ebute m ụdara Chidera na odego nke anyị na-enye m ụdara onye nwa ụmahị sịrị anyị rechaba ụdara
onuma ya dịka UC Uche Chukwu Nwumai sila anyị rachaba ụdara o ọ dị ma ọ ka bụkwa nzukọ ka anyị nọ na ya anyị na-ekwu maka ka anyị ga-esi bịa ebe ya aka n'udo ka ọ ga-esi gasịrịrị welele onye na-akpọ m ihe a nwanne mmadụ ekele gị ndị udo dịrị gị ee Chukwudube ma ọ ga-adịrị gị Chineke ga na-edu gị n'udo na-eje na-ana n'udo gaa n'ihu Chukwudube ihe nchọrọ ikwu bụ na ndị ọ dị n'aka ka m na-ayọ ha biko ya bụkanala ihe anyị tụtara ka anyị agwa ya na-atụta ka arapụka n'ime eme atụcha abịazi ka agụọ ọ bụrụ ihe atụta ka anyị agụ ọnya bụ ihe na-ebute nsogbu na-eme na ndị mmadụ adịghịzi apụta wee na-apịnye aka maka nke ebinyela ebinye mbụ nke gara aga ọ bụrụ ihe mmeli ka ekwulu and ya abụla ihe na-agba anya mmiri datị na ndị mmadụ ya apụtatasị afụfụ Chukwudube m ịsụrụ anyị bekee n'ọnụ ka ya na ya anara asụsụ bekee n'ọnụ ka mana ya anụrụ ihe ikwuru ị na-agwa ndị niile na-afụ maka mbịa ya ka ndị ọrụ na-afụ maka ya ha dododo mee ka ọ bụrụ ihe ndị mmadụ tụrụ ọnụọgụ ha tụtara bụ ihe a debere n'akwụkwọ wee mee ya gụpụta ya otu ha si tụọ ya ka ọ ghara ịbụ a na-eme ọzọ ha wa na-eme ọzọ ya bụ ihe ị na-ekwu kpọmkwem isi na ọ bụ ya na-ebute ọgba aghara na ọ bụrụ na ọ bụ ihe ndị mmadụ tụtara ka ndị na-afụ maka ntuli aka ma ọ bụ ihe ọkwa ọchịchị n'ala anyị na-eme na ndị kwe na ndị ekweghị agaghị na-apụtagasị ndị ọgba aghara agaghị na-apụta ndụmọdụ ka i nyere Chukwudube m mana o wutere anyị na iji asụsụ bekee wee na-atinye ọnụ n'okwu anyị anaghị anabata asụsụ bekee n'ọnụ ka akara ekwentị ga-eji wee tinye ọnụ bụ nkịtị 9 nkịtị 9 7 7 1 1 1 nkịtị na 9 ma ọ bụ nkịtị 9 nkịtị 2 3 1 1 1 nkịtị na 9 bụ akara ekwentị ga-eji wee tinye ọnụ abụ m Chizzy onye na-akpọ onye mba gaa n'iru ụzọ dị mma ka a na-aga ugboro abụọ ụzọ dị mma agaghị ugboro abụọ biko akwadokwere n'ihu igwe nwe okike kwuru ha meba ya anya onye ga-afọ 4 maọbụ 5 apụtakana ka onye ọzọ banye ma onye ahụ ọchịrị ọfụma ma ọchịghị ọfụma ya pụta ka onye ọzọ banye owelikọta ahụ na-aza bụ na enwere ụlọ ikpe na be anyị mana ewego n'ihe dị ebe a tupu ụlọ ikpe ahụ abịa nsogbu adịghị onye ka anyị hapụzi ya sọsọ na Oweli ngwa gaa n'iru udo dịrị gị ezigbo nwaanyị ọ ga-adịrịrị gị na mma udo n'ịfụnanụ ọ dị mma ọ ihe gbara ọkpụrụkpụ ka eji ama obodo mana tupu ụlọ ikpe ahụ awụchie na Oweli ewere ihe ọzọ eji mara obodo ahụ ọ bụghị ihe apụta abịatie ebezie ya abịazie n'ebe niile ihe eji mara obodo ahụ a na-atinye ụlọ ikpe ịma na ihe na-esi n'afọ eme ka ọ ghara ịbụ sọsọ ikpe ka a ga na-ekpe ebe ahụ ka a na-emekwa n'udo onye na-akpọ ekele m gị gwa ya afa gị na ebe isi akpọ
oya ke ọnọ n'ebe ọ na-akụ ke ụdị ị mara na ị na-akpọ chefuo na ị kpọrọ anyị ọ dị mma ka m weziri onye nke onye na-akpọ gbarata ka nyere gị aka ọ dị mma ọ bụ nzukọ ka anyị nọ na ya nzukọ ndị Igbo asụsụ Igbo ka anyị na-asụ anyị na-akwalite asụsụ wee na-akpọ alụ ka ọ ga-esi dị mma ọkachasị ka ala Igbo ga-esi wee dị mma nke anyị na-ekwu n'ụbọchị taa bụ ka a ga-esi wee ha ọkwa ọ gaa n'udo onyinye esoro na ihe igwe nwa okike kwuru wee sị ndị niile a ezipụrụ ugbu a ma ọ bụ ndị meriri na-achọ ije nọchite anya ndị Naijiria obodo dị iche iche ndị omebe iwu ka unu menụ ya ka ọ bụrụ afọ 5 onye chịsịa mpaghara obodo ya ma ọ bụ chịsịa Naijiria ya chọọ ihe ọzọ mebe ka onye ọzọ wee chịa ọ bụrụ na unu ga-emedebe ya anya na ọ ga-amasị wee benatakwa ọgba aghara onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ gwa ya afa gị na ebe isi akpọ ọ dị mma ọ dị mma ọ bụ na ịkpọ anyị ịgbadata ekwurekwu gị ka okwu anyị wee mee ana m abịa ahịa mpaghara obodo dị iche iche n'ala Igbo n'ụlọ omebe iwu ka ọ ga-esi gaa n'udo ka anyị na-ekwu n'ụbọchị nke taa onye na-akpọ aka ekpuchi ọwa ndị ka imere anyị dị mma aka ekpuchi ọwa odogwu aka ekpuchi ọwa Igbo ka anyị na-asụ gaa n'iru aka ekpuchi ọwa ihe m na-ekwu bụ na ndị anyị na-ahọpụta ka ha gaa ụlọ omeiwu ugbu a ekwesịrị ka ha leba anya maka arọ 8 ahụ ha mebiri mbụ ọhịa a na-ezute nsogbu ọ bụ na ịda na-eche ka arọ 8 ruo o nwere ka ọ na-adị n'obi ọ bụ na ihe dị ka ọ bụrụkwa arọ 8 ka ha na-eji arọ ha 4 ihe ekwuru n'ọnụ ekwuru arọ 4 kama na onye anọ ahụ na o nwere ike ị na-achịkwa ọzọ ọ bụzi na ndị obodo chọzie ya abịanyere ya aka ọ bịaghachikwa aha anọ ọzọ maka na ewegoro ndị mere aha anọ ndị obodo si na mba maka o si mee na ọ dịghị ma ha chọọ onye ọzọ ọ bụgodu na onye a mere ọfụma maka na onye kwụrụ ụgwọ mbọsị amụrụ agụ ka amụkwara ọdụm onye ọzọ ọbụgodu na onye a mere ọfụma arụghị nọmbọ akwụrụ m ụgwọ akwụkwọ onye ọzọ kwụrụ ụgwọ akwụkwọ ome mma onye ga-eme maka nọ gaa mee ya ka ọ bụrụ arụghị niile ma arụ 5 ọ ga-ebu ọzọ bụ na o nwere ihe m chọrọ itinye ọnụ aka ekpuchọwa gaa n'iru dịka ndị a na-akpọpụta akwụkwọ eji mee ntuli aka ka a ghara ama m nke a ga-abụzi izu na-abụọ ka a ga-ekpọcha akwụkwọ nke a na ayọ ha ozigbo emechara ntuli aka sokwa onye nwetara mmeri ihe anyị na-ekwu oge ọ na-atụghị ka ọ bụ ebe a ka aghụghọ si abịa daalụ ama m na a ga na-anụ ya aka ekpuchi ọwa na-ekwu ndị na-afụ maka ihe ọkwa ọchịchị na Naịjirịa aka ekpuchi ọwa na-asị unu dododo ozigbo a na-ahọcha ọkwa ọnụ na-eme ya ngwa ngwa ka a mara ihe atụtara mara onye meriri na ọ na-ekwu na ebe ahụ a na-egbu oge ka ọ na-adị ka ebe a ka mmiri na-esi abagasị n'opi ụgbọgọrọ ihe na-ekwesịghị ịbatazi ọ dị ka ọ na-abatazi aka ekpuchi ọwa sị na ọ bụrụ na-eme ngwa ngwa na a ga-emeghara ọdachi si na-eme ya ngwa ngwa ozigbo a hachara akwa mechie si gbachie mbọ ike ka a kpọọ onye meriri ka a ghara ịna na-egbu oge ma ọlị o kwukwara wee si ihe a igwe nwe okike na onyinye kwukwara
ka ọ ka na-ekwukwa si na-aga na ya nwa mgbe ofu mgbe ọ bụrụ na ọ bụ afọ 4 na ọ bụ afọ 5 ka ekwetara na mmadụ ga-achị ọchịsịa ya chaa ka onye ọzọ chịa anyị wee na-akpọkwa ndị ga-emebi iwu a ndị ahọrọ ọfụ na ndị meriri na ndị ga-agaghachi ife a na-ekwu ọ bụrụ na ọ ga-ekwe gị mee ịkpọ ndị otu gị ugbu a na-ebido kpaba alụ debe akwụkwọ ya mgbe ọ ga-eji unu na-aba ya ozigbo ka ọ bụrụ na ọ bụ ihe mbụ ibu ụzọ wee kwuo bụrụ na ọ bụ gị wabụ ihe bidoro ihe a ka ndị ọzọ wee kwado gị onye na-akpọ gwa m afa gị na ebe isi akpọ ọ ga-adịrị gị ma ezigbo mmadụ ndị ebe isi akpọ ndị ebe isi akpọ afa gị bụ gịnị ụzọ biko ya ewutene gị anyị ada anụchi ihe ị na-ekwu ọfụma biko ewutene gị maka ewe ka o si adazi onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ gwa ya afa gị na ebe isi ọ bụrụ na a ga-etinye anya ndị na-emere anyị iwu ebe a ka a ga-ebidogodi enwetazie nke ama anyị kwubezi okwu ọ ga-abụ arọ ama nkwugide ọ ga-abụ arọ ịbụọ ọ ga-abụ arọ ịtọ mana ọ dị uche na aka na mmanụ aṅụ na ihe niile na-akpọ bịrịbịrị ihe niile dị mma eluigwe nke ụwa dị ebe ahụ ya mere eji enwere igbo ụzọ gbuo ụwakwe daalụ ụwakwe ekwuola nke ya ugbu a si na ihe niile a na-ekwudiri na ebe ọ dị ka na nghọta nke ya ka ihe a si ebute nsogbu ugbo na iwu na-achị Naijiria na ekwesịrị idegharịrị ya hazie ya maka dịka o si kwuo na ọ bụ ndị agha bụ ndị mere iwu nke oge ha na-achị mana ugbu a na-ekwesịgo oge ndị nkịtị batara na ha kwesịgo idegharị ya hazie ya ka ọ ga-esi bara nwoke bara nwaanyị na ọ bụrụ na edozi ya iwu a na nke a na-ekwu ọ bụ ofu mgbe ma ọ bụ ọ bụghị ofu mgbe a na iwu a ga-elekọta ha ncha ya ụwakọ ga-adịrị gị mma daalụ ọ dị mma ọ dị m ka oge asịgbaga anyị kwarapụ oge na-asị anyị kwarapụ mana aga m ewere onye nke m were ya ka anyị wee na-abịachi onye na-akpọ Chizzy nwanne mgbede ọma ọ ga-adịrị gị ma ezigbo mmadụ ndị ebe ishi akpọ echi m Enugu akpọ afa gị bụ gịnị aha m bụ Onyekachukwu ọ ga-adịrị gị mma ekele m gaa n'iru Onyeka biko arịrịọ ka anyị tanye ọkwa anyị anaghị eme by force ihe nna ya ndị Onyekachukwu maka na ịsụrụ bekee anyị ga-eji nwayọ wee pịachizie ya ebe a echi anyị ga-eme ya n'ụzọ omenala n'ike Chineke eze ọha ga-anọ ebe a anyị akọ ndụ ọma ndị Igbo na-ebi n'ụzọ pụrụ iche mana tupu anyị na-eme ya biko ọ bụrụ na ịbụ nwa afọ Igbo maka na ndị Igbo bụ ndị na-achọ udo biko iwere akwụkwọ ikike gị ihe iwu kwuru ka ị ga-eso ịpụta ije sonye n'udo bịa ya aka onye chọrọ ka ọ bụrụ ya achịrị nọchite anya gị ọfụma ime nke a ime ya n'udo ọsọ gị chere oge emechara nọrọ ebe ahụ agụọ ya agụchaa ya ndị ọ dị n'aka magide ya na ahụ ofu ebe ahụ anọme ya ịfụ onye meriri oju gị afọ ịnaba ojukwana gị afọ ịnaba n'udo hapụrụ ndị ọ dị n'aka ka ha kee ikpe mee ka o si dị ejikwa n'aka gị ka ikpe ekekwara ọrụ eke na obodo anyị a ewekwa ndị ihe niile dị n'aka ewe ndị ekere ka ha mee udo ewe ndị ekere ka ha ghọọ ọkwa ewe ndị ekere nọgasị n'ọkwa dị iche iche ime nke gị agazie onye ọzọ eme nke ya ọgazie dịka ndị kpọrọ kwuru
ndị ọ dị n'aka na a na-ahọ ọkwa bikonu unu meenụ ihe ndị ka ọ bụrụ ihe atụtara ka unu gwọrọ ma ọ wepụta ka o wee juo ya ọbụla afọ onye achọkwa n'okwu ndị akpa obi biko jeenu zuo n'ike chọọ na ọ bụrụ na ike gị a na ị chọrọ ebe ị ga-eme ya ọ bụzie na ịfụ ezi ihe ọzọ ị ga-eme ije n'ụkwụba akpa ahụ aja be gị ma ọ bụ imebe gara gara n'ime be gị etigbu na mmadụ ọ bụzie na ịfụ ozi ọrụ ugbo dị ije chọgasị ịmụ ihe ị ga na-eme ọ na-abara gị uru ewekwa ndị ji ihe a anyere ikike akpọta ndị ọ dị ka ọ dị gị na ha na-akwụ onye kwụkarịa eburu ya ego ha na obodo oyibo na-eme ihe a ijekwa n'ebe ama egwuregwu dị iche iche ndị ọ dị ka ọ dị gị na ebe a agbara unu ogige unu na-akụ na onye kwụta amara na nke abụọ nke iwu wepụtara mana eji na-akwụ onye na-agara onwe ya maọbụ onye chọrọ ime ka ihe gaa n'udo maọbụ ihe na-eji ebute ọgba aghara ọ dịghị mma ọ bụrụ na ike dị gị ije jiri ike gị wee weta akụ na ụba maka na ndị ji ike a na-ama n'afọ adịghị dịka icheta na iwere oge ewere nwafọ Igbo bụ ichie n'ihe gbasara ịkwụ ọkpọ mana ịgba mgba afọ ha na-ada ụda ọ dị mma ofu n'ime ha were afọ a na-aza ka agụ nwa agụ ma ọ bụ ọdụm ọ dị mma asị m na echi ka anyị ga-eme ya n'ụzọ pụrụ iche ekelela gị Tobechukwu otu isi ebuba anyị na ọwara nke a na-ekiri anyị na mba ụwa niile ebe a ka Kpakpando gụnyere a na-afụ ihe niile nke anyị na-eme ọ bụrụ na isi bụ ejekiribe Kpakpando na YouTube nna ihe kọkwara gị biko ịchọ ịma ka ihe si aga jee sonye na-ekiri Kpakpando na YouTube ị nwere ike site n'ekwentị gị ọkwa n'efu ka ị ga na-ekiri ya ka ị na-ama ihe na-aga ewere ka o si dị ime ka anyị wee m na nkịtị iteghete ya bụ nkịtị asatọ nkịtị abụọ atọ atọ nkịtị ofu itoolu asaa na isii nkịtị asatọ nkịtị abụọ atọ atọ nkịtị ofu itoolu asaa na isii bụ akara ekwentị ị ga-eji m ka ọ dị echi ọ ga-adịrị ndị Igbo niile ma Chineke gọzie ndị Igbo abụ m Chizzy Ani